bule go rapula e nwanna yo. Onwe malu bule go rapula e kodila yo. Onwe malu bule go rapula ni nwanna yo. Onwe malu bule go rapula ni kodila yo. Onwe malu bule go rapula e nwanna yo. Onwe malu bule go rapula e kodila yo. Onwe malu bule go rapula ni nwanna yo. Onwe malu bule go rapula ni kodila yo. Onwe malu bule go rapula e nwanna e. Onwe malu bule go rapula e kodila yo. Onwe malu bule go rapula ni nwanna yo. Onwe malu bule go rapula ni kodila yo. Ijuwa ka na kwa o. Isi buka na-eli isi buka na-eli esi. Isi buka na-eli esi. Ọnwa egbu ka o si egbu. Ọnwa egbugokwa ka o si egbu. Ọnwa egbugokwa ka o si egbu. N'elu ụwa ozu nwere obodo ajụla oyi. Isi buka na-eli esi. Isi buka na-eli isi buka na-eli esi. Ozu nwere obodo ajụla oyi. Onye ọ ga-adịle mma onye ọma ma ezi mụ Emmanuel nwa m Nnachọ onye ọrịa m ọba n'aga ọnụ ọnwụ bụlụ odogwu ọnwụ bụlụ ezi ọhịa anyị ma onye ọma ma Emma Nnachọ Ugochimele eze anago n'elu ụwa ọnwụ bụlụ dike okwu na-agwa ndị omele bụ akwadebezie n'ụnụ igwe niile eje n'ụzụ uvu mbọsị ka anyị ji bịa n'elu ụwa uvu mbọsị ka anyị ga-eje n'akwụọ ibe na-agwa ndị ọrịa m etiti ndị omele bụ adịla akwa ọnwụ bụ osula ọra ibe dị bọke dị bọgụ nọnụ onye ma n'oge emenuo ọ bụ na ma n'oge eme ma ya obe olise o nwepụrụla ya onye na-ekwu okwu ya ọgwa Emmanuel nwa m Nnachọ Akweche aka the holy man from Umuorom in Ọram etiti Anam ọnwụ n'ala Igbo n'iwe onye ka anyị nọ na studio were etili tribute ọkwa ndị ọyị ya ọfa nwetara ego si ka anyị wee lotienụ ife ọnwụ mere were ike nnenụ n'oge osebụlụnụ asị ezinụlọ o mere bụ akwadebezienụ ezinụlọ ndị be Nnachọ Ọram etiti na Umuorom asị unu wele ndidi je ebibenụ igwe niile eje n'ụzụnụ igwe niile eje n'ụzụ igwe niile eje n'ụzụ ọnwụ na-egbu ọkụkụ na agwụ ya ogbo mgbugodo wapụ ibe dị ngana ọnwụ gburu nwaanyị n'afọ ime ogbo mgbugodo wapụ ibe dị ngana Emma Nnachọ onye malụ sị na ị ga-anwụ onye malụ ya kwuke n'enu ọnwa bụ ajọ ọnwụ ọnwa alele na ọ na-ewute n'obi ọnwa alele na ọ na-ewute n'obi Emmanuel nwa m Nnachọ onye ọrịa m etiti anago ọkwa ọnwụ bulie osu nwụlọ obodo ajụla oyi eze holy man anabago okwu nna agwa ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa
bulu obi gị zuru ike na ndokwe mana chọ aye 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 Chukwu obi n'igwe Chukwu malụ onye okele odogwu ezienu na onye okele amazi ya ebe ka ijele Chukwu ọbịa mma asị m kedu ebe Chukwu jele ọnwụ ji gbuo ya mma be nna Chukwu egwu a ka m ji agwa nwanne m ịma na-achọ ozu nwụlọ obodo ajụrụ oyi a na-ezokwu anyị wee na-ekene family ndị be na-achọ family members anyị kene Chinedu na-achọ brother ekene yinụ anyị si gị jee nwere ndidi benụ ọnwụ bụ osulọra onye ọma mụ Chinedu nwanne m ya bụ Chiedo na-achọ Chinedu onye ọrịa m ọbịa kwadebezie n'ụnụ ọnwụ gburu nwanne nke aka ya Chiedu nwanne achọ isi ibu ka a na-eli esi bụ ka na-elie ka nkene nwanne Edwin nwa m na-achọ onye ọrịa m ọbịa kwadebezie onye ọma Edwin ezi omemma ọnwụ gburu nwanne Emmanuel nwa m na-achọ the holy man anabago na ndị ogwe onye o mere ya dela akwa osu nwụlọ obodo ajụrụ oyi kedu maka Anthony nwa m na-achọ eze omemma old man isi were ugo n'ogwu nwanne m onye chimele eze abụ eze Anthony nwa na-achọ old brother ugo chimele eze kwadebezie n'elu ụwa osu nwụlọ obodo ajụrụ oyi kedu maka Sunday nwanne Sunday nwa m na-achọ Sonny onye ọma Sonny ta kwadebezie n'ọnwụ gburu nwanne nke aka n'elu ụwa osu nwụlọ obodo ajụrụ oyi ọ dị ya ọnwụ ịmalụ obula ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmalụ obula ego rapụla anyị ka ọ dịla anyị ọnwụ ịmalụ obula ego rapụrụ anyị nwanne anyị ọnwụ ịmalụ obula ego rapụrụ anyị ka ọ dịla anyị ọnwụ ịmalụ obula ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmalụ obula ego rapụla anyị ka ọ dịla anyị ọnwụ ịmalụ obula ego rapụrụ anyị nwanne anyị ọnwụ ịmalụ obula ego rapụrụ anyị ka ọ dịla anyị ọ na-ezokwunu anyị kenekwa Prince of Eman na-achọ Akwecha aka the holy man ọkwa ndị France gị si ka anyị tiele gị tribute ọ nwekwala ya ugwu ibetemasụ na ndị be ndị Igbo si na mbọsị mmadụ kwara mmadụ ka ọ na-agwa onwe ya nụ wee bụrụ ezi ụka onye ọma mụ Chiedu nwa bụ nwanne Ubi oyi wel odogwu nwanne m ahụ Chi Prince ndị Anam omela onye ọ na-atụla arụ onye ọma mụ Chinedu nwa bụ nwanne Ubi na-asụ asụ isi hụ elu ugo kwadebezie nuo ọnwụ egbugo oke osi egbunuo ọnwụ gburu ezi oyi gị ịma na-achọ only man ya na-agọ egwu a ka anyị ji agwaghalị ya Chiedu igwe bụ Zak
bụ nwanne ubi oyi wel onye ọma o eze omemma o chi prince ndị Anam Unyami na ndị egwu ekenele ife onye na-eme mmalị ya o ife onye na-eme adịrị ya o egwu a ka eji akwa ịma o ịma na-achọ wele ma na anaghị ọnụ mana ezokwu chiedu nwa bụ nwanne ubi oyi wel ishi prince ndị Anam eze m ekene gị igwe bụ sak kedu maka Chinedu Chukwuma Abuja igwe ego ekene gị Abuja odu eze Chinedu Chinedu Chukwuma onye ọma o Chinedu nwanne m eze Abuja Abuja igwe ego na Anam onye mbịatụ obodo eze kwadebezie Abuja odu kwadebezie ọnwa egwu oke osigbo osi nwere obodo ajụlụ oyi Abuja igwe ego egwu a bụ maka ịma nnachọ Oliman amụọrọ m in ọrọm etiti egwu a ka anyị ji akwanyela egwu betemazụ anyị si onye o mere ya dịbekwenụ egwu anyị ji eme mma ya ka na-etile ezi ọhịa m na ọkwanụ ndị frensị anya gwa nwetara nwa bụ ego gwa kpọrọ Chukwuma Unyami ka nje n'igwe ka nje wee kwụla ọnụ m ọkwa na ibe onye na-eme eme egwu eji akpọ ya ọ bụ ife onye na-eme dịle ya o ugwu Olise daalụ kedu maka Odigbo Odinga odogwu na South Africa eze Odinigbo akụ onye ọma ama Odinigbo Odinga nọ Ugochimele eze na South odogwu ego na South Africa onye ọma na South odogwu na South isi gwere ugbo kwadebezie ọnwa elu mma ọnwa egbo oke osi egbo n'elu ụwa osi nwere obodo ajụlụ oyi Odinga odogwu na South Africa egwu a ka anyị ji akwa ịma nna chọnụ ọkwa na ọnwa ugbule n'iwenu kedu maka Sunday Aleke the Beastman ike na South Africa from Enugu State ice onye ọma Soneta Sunday Aleke onye ọma mụ Sunday kwadebezie kwadebe Sunday Aleke the Beastman ike odogwu mụ na South Africa onume ekene ye Enugu steeti ka isi eje onye ọma bụ na Enugu steeti Sunday Aleke onye ọma odogwu na South nwanne m kwadebezie isi bụ ka na-elie isi bụ ka na-elie isi bụ ka na-elie ice onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị onwe malụ bulu ego rapụla anyị ka ọ dịla anyị onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị onwe malụ bulu ego rapụla anyị ka ọ dịla anyị onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị onwe malụ bulu ego rapụla anyị ka ọ dịla anyị Asplotch Dejenu Dedegbuo Ise
ijo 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 ise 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 ash ana esoku Dumaka Samuelito Etobi Mekene the evangelist right Malaysia money Mekene Eze Dumaka Samuel Oduaka Onoma Samuelito Akumwata kende anamodogo Samuelito Onwelo mmadụ ko enwele ego Onwelo mmadụ ko enwele ego Dumaka Samuel Onoma Samuel to nwanne m akwụnwata biko kwadebezie Onwu gbule man na chọ Onye ọra m ọba nago Ai egwu a ka eji agwali ya Osunlo boda juloyi Dumaka Samuelito Mekene the evangelist right man Malaysia money Mekene I can gwa Ema anibe Onoma Emmanuel Nabe emezi oyakam Mwamwani be emo Ugo shimeleze Kwadebeze o imani be Onwe boko shebunu Onwe bugo kwa ko shebo Nenu wa Osunlo boda juloyi Onwe boko shebo Nenu wa Osunlo boda juloyi Aikene wanne mao Augustine Nwokafọ isi gwelugo kwadebezie Onwu gbule man na chọ Olimanya nago egwu aka eji agwali ya ugwu ibete mazụnụ ndị o meleba kwadebezie nụnụ Osunlo boda juloyi Isi buka na-elie esi Isi buka na-elie Isi buka na-elie esi Isi buka na-elie Isi buka na-elie esi Isi buka na-elie I'm not alive Hello. I went Ekene diri Chukwu izoba diri Chukwu kesi Ekene aye Oyoma Mekene dili Chukwu Yabu dili Chukwu kesi Isi gwelugo kwadebeze aye Onwe bu okosi ebo Onwu alele bu ajo Onwu alele bu ajo Onoma Mekene dili Chukwu Eze nwezoba dili Chukwu Esi onyoma Ugo shimeleze kwadebeze no Isi buka na-elie esi Osunlo boda juloyi Onwu alele bụ ajọ Ọ na-ezokunu Kedu maka Sylvester Emeka Ogwugwa Ashonman Mekene yini Isokwa na French Eman na-achọ Unu bụ ndị nwepụtara ego Ka anyị nwee lotie kwa ndị ogwu ibete maazụ nụnụ Ewe na-asị na ebe esi onwete na ọ ga-anọchili ya nụ Sylvester ezi ọhịa mụdalụ na uru chinne Eze Sylvester
the best Emeka ọgụgụ ahụ achọ mma eze achọ mmanụ achọ mmanụ kwadebezie achọ mmanụ kwadebezie eze nwe Emeka Emeka ọgụgụ ahụ isi kwelu go delu osunwụlọ obodo ajụlọ oyi kedu maka Frederick Ologbo from Iru Isoko South eze Frederick Ologbo odogwu bụ n'iru Isoko South Isoko South gozi eze ya na ndị anamụ na dị na mma o ibe kwuru ka ọ ga-eme n'enu ụwa okwe ma na nwanne dị na mba livesi ezi ọhịa mụ onye chimele eze ochie eze unu mekene yidalụ ice onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị o onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị o onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị o onwe malụ bulu ego rapụla anyị ka ọ dịrị anyị o onwe malụ bulu ego rapụla anyị nwanne anyị o onwe malụ bulu ego rapụla anyị ka ọ dịrị anyị o ice block mana ezekwunu dejenu anyị kenekwa Sunday ọbalishi Oluwa ezudo eze Oluwa Sunday ọbalishi Oluwa eze Oluwa ọnụma ma ezudo ugochimele eze kwadebezie ezudo isi buka na-eli esi ọnwa ekpugo gwa ka o si bụ anenoa ozu ụlọ obodo ajụla oyi Oluwa ezudo ekene inu anyị kenekwe onye dịka nwa oji akọnụ onye dịka ọji akọ onye dịka nwa ọji akọ kwadebezie n'isi buka na-eli esi onye dịka nwa ọji akọ kwadebezie n'isi buka na-eli isi buka na-eli esi isi buka na-eli kedu maka Chujokwu ịgbanụgọ onye nsọ Cubana ụmụ anam na Indonesia ice blocks ice otigba ọkwa anyị ya esigbola otu onye life on colors Anyoma mu Chujekwu eze Chujekwu akụ Chujekwu nwe ịgbanụgọ onye nsọ Cubana ụmụ anam odogwu m n'Indonesia onye chimele eze Anyoma Cubana ọnwa egbugo kwa ka o si egbu ara obodo nne m oke o si bụlụ ọnwa egbu oke o si egbu n'ụwa ozu ụlọ obodo ajụlụ oyi kedu maka Emeka Okezie Talkman from Umuahia, Abia State eze Chukwu Emeka ọnụọma ma Emeka Okezie International Talkman
ụmụahịa ka isi eje n'ụmụahịa odogwu bụ na Abia steeti isi welu ugo kwadebezie eze kwadebezie ugochi welu eze debezie odogwu na Abia nama na Abia steeti iru maka Basili mmadụ kọlụ kwadebezie ọnụma Basili nwanne m ọnwụ egwu oge o si egbu Basili mmadụ kọrọ nwanne m omemma na mma ya na anụ eze omemma ugochi mele eze na longozi onumu kenele ọnwụ egbugo gwa ka o si egbu n'ụwa ọnwụ gburu ezi ọhịa anyị eze holy man na-anabago n'ike ọnwa bụ ọnwa alịlị na ọ na-ewute n'obi ezienụ na ọnwa alịlị na-ewute n'obi ọya aka m na-ewutere m mana ezokwunu anyị wee na-ekene onye dịka Nwema Dagam double chief mekene gị onye dịka Nwema Dagam ọgwa ngwa bụ double chief odogwu ibulu n'ụlọ ọgbụọ na-agụ life ezi onye dịka Chukwu Nwema Dagam na-alụ na-eje ọgwa si na ekene karịa ekene n'ezie ọ bụrụ demme ugochi mele eze double chief kwadebezie ọnwụ gburu ya broda ya bụ ịma na-achọ ọnwụ gburu ezi ọhịa anyị akwa alili na ọ na-ewute n'obi ezienụ na anya mmiri dike ọ na-achazi ụzụ onye dịka Nwema Oyimo double chief kwadebezie isi bụ ka a na-elie isi bụ ka a na-elie kedu maka Patrick Akajiakụ mekene yinụnụ Akajiakụ odogwu n'eli eze nke bụ Patrick Akajiakụ onye ọma aka n'iji akụ ugochi mele eze kwadebe Akajiakụ n'ọnwụ gbulema kedu maka Chinedu na luo agadaga mekene yinụ ọnụma agadaga kwadebezie ọnụma agadaga ugochi mele eze agadaga ọnwụ egbugo gwa ka o si egbu ọnwụ gbulema na-achọ Oliman anabago onye ma mgbe o ji abụrụ ya n'elu ụwa osu nwụrụ obodo ajụrụ isi bụ ka a na-elie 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 kedu maka Obidike Okeke Obilink ike na Dubai Obilink onye ọma Obilink unu m ekene Obilink
onye chimeleze ga-abụrịla eze obi dị ike nwoke ka ọyị m onye ọma obile nke biko kwadebezie isi buga na-elie ọnwụ kpuru holy man ya ka anyị na-ele otu ya ovu mbọsị ka mmadụ o ji ebi ahụ ovu mbọsị ka anyị ga-eji n'elu ụwa onye mara ụbọchị ọnwụ anya onye mara onye akwụkwọ n'enu obili kodogwu Ugochi mere eze kwadebezie ọnwụ bụlụ ọyịmụ ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịla anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịla anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịla anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwụ ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịla anyị I wanna connect Nnamdi mekele Nnamdi ọgụgwa ezomogo Nnamdi nwa ọgụgwa ma gwa isi gwara ugo kwadebezie onye ọma Nnamdi kwadebezie na ọnwa egbugo gwa ka o si ebu n'elu ụwa ozu nwụrụ obodo ajụrụ oyi Nnamdi nwa ọgụgwa Nnamdi ezi ọhịmụ Nnamdi kwadebezie na ọnwa ụgbụrụ ịma nna chọọ ọnwa egbugo ka o si ebu ọnwa egbugo gwa ka o si ebu Nnamdi ọgụgụ amakwa aikene chunoso ụdọ ọzọ eze chunoso ụdọ ọzọ nwachimeleze daalụ odogwu na ịgbarịa m ọkala ahụ eze ụdọ ọzọ onye gbarịa m Ugochi mere eze kwadebeze ọmọgọ ndị Igbo daalụ aka igwe odogwu gbarịa m chunoso ude ọzọ Unyami na ndị egwu ekenere ọkwụnụ a bụ ndị frans ịman na chọ unu nwasị ka anyị jee n'igwe ka anyị lote n'elu na mbọsị mmadụ gwara mmadụ ka ọ na-agwa onwe ya ọ wee bụrụ eziokwu ka anyị kenekwa ekene Chidozie Unyami from Ifite Ogwaj onye ọma ekene dịlị Chukwu nwa Chidozie Unyami odogwu n'Ifite Ogwaj isi bụ ka na-elie isi bụ ka na-elie onye ọma ekene dịlị Chukwu unu m ekene gị eze nwa Chidozie Unyami biko kwadebezie kedu maka Chinedu ụdọba ezomogo ọkwa aka m ka m na-akpọ Chinedu ya bụ Chinedu ụdọba onye nna kwadebezie kodela agwa Ugochi mere eze anago n'ọnwụ kwulie olimani anawo olimani ka anyị na-ele oju olimani isi bụ ka na-eli isi bụ ka na-eli isi
ka na-elie achịkwa egwu a were ekene Nnamdi Nwannalu Nnamdi nwa m Nnalu anya ọma m Nnamdi kwadebezie Nnamdi nwa m Nnalu kwadebezie isi bụ ka na-elie isi bụ ka na-elie isi bụ ka na-elie a na-elie isi bụ ka na-elie Nnamdi Nwannalu ọnụ ọka enuwa si adị na enuwa bụ jonjolokonu kedu maka jo ịma Eze Joseph Jo Emmanuel onye jo nwanne mma o Jo Emmanuel kwadebezie ọnwụ melụngana ụbọchị na-eleze anaghọ ọnwụ gbulu dike ka ikene Tony Ọfọ onye ọma mụ Tony Nwafọ Tony Ọfọ n'ọra oji 150 eme ọgọ nọ igwe bụ sakịsị m kene Eze Tony Ọfọ Tony Ọfọ oji 150 melụ m iwe nwere ka o ji eme ọgọ Tony Ọfọ biko kenele m Nnamdi nwa m ịgba n'ụgọ igwe alat oji alat eme ọgọ nwanne m Eze transfọma aka nyela ọkụ na Thailand onye shimala eze ga-abụrịrị eze igwe transaction odogwu igwe alat nọ chedu nwa bụ nwanne Obi osika nke na ụnụ niile onye shimala eze ga-abụ eze arọ dike anyị kenekwa Chukwu Anikpe Eze Ọmọgọ mekene yini Chukwu Anikpe egwu a bụ maka Iman na-achọ Oliman ka eji wee bịanụ Eze Tobechukwu onye ọma bụ Tobechukwu nwa Anikpe isi bụ ka na-elie ọkwa na-elie isi bụ ka na-elie isi idu maka Uchenna Moses Okoya Ochiedike kwadebezie onye chimele eze kwadebezie ọnwa ebugo ka o si egbu ọnwa ebugo gwa ka o si egbu n'enu ụwa osi nwụlọ obodo ajụlụ oyi anyị kene Sunday Anibe Baba Chris mekene yini Chris Baba ọ dị nwaanyị bịa egwu a ka anyị ji agwa Iman na-achọ onye ọrịa m etiti ọkwa na mmụọ ọrọ m na ọrịa m etiti gosi ejenụ ka anyị na-ele oju anụ kedu maka Ojemde Kisile onye ọ ga-adịle mma isi gwelu Ojemde Eze nwa Kisile ọnwa egbugo ka o si egbu ọnwa egbugo gwa ka o si egbu n'enu ụwa ozi nwụlọ obodo ajụrụ oyi ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịrị anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịrị anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị ka ọ dịrị anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị ọnwa ịmalụ bụlụ ego rapụla anyị nwanne anyị